Ala our brother Ebube Joseph unu fụrụ na ọ nọ na mgbaghalị since o mechara ndị bi n'ọba interview concerning ife ndị ọba na-emefa. Do you understand me? I remember when mụ na our brother Ebube Joseph kwuru, we discussed because of issue arise at that time, the same thing akịta ifuru kịta now o ji platform ya were enye ndị mmadụ audience. Do you understand me? Mgbe mụ na ya na-abụ na-ekwu, I already know ife dịgasị n'ọba. A lot is going on in Oba. And each join on a safer side, where if you na emen Oba, you need to lay upon that location. You gotta go. This kind of thing name mebu obosi before and budi no baketa ka obia chigata azu. Nke bụ na mmadụ ga-ego ana, ndị a ga-ata asigide the person, ọ dịghị ka ọ gị kwapụ na the praise. Ibi n'iru no problem. Ịgba na ị ga-anọ n'okwu anọkọta one group of people abịa na-etere gị na-ata asịgharị gị and ejiri ekwu ife anụ hapụta asị na ashị na such thing na-adị eme, but this thing is happening on daily basis na that town a na-akpọ Ọba. Na Ebube Joseph enyego ndị anụnwa platform ya kafa wee kwuo okwu na a na-achụgharị ya. Mgbe amụ na ya na-abụ na-ekwu, agwa m ya sị adat na ọ bụrụ dat na ị chọkwara ikwu ife dị na gbasara ife na-eme n'Ọba, ị nidikwere ịpụ na that location because of what mụnwa notice go na nke m kwuru ekwu that time na the kind of thing fa na-akọ. Ife mere nji wee wepụ ọnụ na the issue bụ that na ndị be anyị ga-abụ sometimes gị na fa na-eme ife fa na-efiri that na fa ka dị smart. O nwere nke mere that time, some of them nwere ike na-afụ video ma I use my platform, use even my money to even promote that thing ka ọ gaa viral. Do you understand me? After that and done, capacity was settled if I know him from Ndafo contact him. Omele 1 month or 2 months, one of them chikatazo send the message again with family, and I didn't say anything at top order me on. Because with the information and the adjunct Julia, and we respond. So all the cafe ndo ba mefa something which you atakwazo can we platform with I know talk anything. No, you try to get for Ebube Joseph. Many of them will just be going about their business. Ndoji adrom we mere informer. Mana malo na amara that a lot is happening in Oba, especially in them biara abia bi n'Oba, ma ndị na-akwụ ụgwọ ụlọ, ma ndị gbara ana, ma ndị na-alụ ụlọ. The task and the ways you treat ndị Igbo nọ n'Oba adịrọ mma. Mụ na ana mi dey tell you, it's not fair. Because ndị Ọba bigasị na other people's time and they treat it like that.